Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi atabụka nke abụọ n'oge Advent, oge nkwado na olileanya ọmụmụ nke onye nzọpụta anyị. Na ajamisi a anyị na-arịọ ya maka inye Chineke ekene maka ịdị mma ya na ebere ya dịka ndị Karizin si wee yọọ ya, na-ayọkwa maka ezumike mkpụrụobi Pastọ Benjamin Chidi Dike, na-enyekwazi Chineke ekene maka ịfụnanya ya na nchekwaba ya na ihe ndị ọzọ, Sir Chuks and Lady Priscilla Okolo Bunuche, ndị ezinụlọ ya niile. Anyị na-ayọkwazi ya maka odudu na nchekwaba Chineke n'isi Chibuụzọ Nweke na ezinụlọ ha. Ka anyị tinyezi ya mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Ụmụnna, ka anyị kwado nwa nke ọma ka nnukwu eme nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna n'aha rịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Ka anyị rịọ arịrịọ. Chineke pụrụ ime ihe niile, Nna nke ebere, ebe anyị ji aṅụrị na-agbaga ọsọ ịnabata Kristi nwa gị, biko wepụrụ anyị ihe niile na-anọchiri anyị ụzọ iji aṅụrị anabata ya, ka anyị wee keta oke na amamihe ya, iji binyere ya n'alaeze eluigwe. Onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, Chukwu, site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Baruk. Jerusalem, yipụ uwe mkpe na ọnụma gị, yiri ịma mma nke ebube Chineke ebi ebi. Were ezi omume nke Chineke fụọ onwe gị n'ahụ gburugburu dịka akwa. Were ebube onye dị ebi kpụrụ n'isi ka okpueze. Ebe ọ bụ na Chineke chọrọ igosi obodo niile nọ n'okpuru eluigwe ebube gị, ebe ọ bụ na aha dị ebi Chineke kpọrọ gị bụ udo sitere n'ezi omume na ugwu sitere n'ịsọpụrụ Chukwu. Jerusalem, belie, guzoro n'elu ugwu, chee ihu n'ọwụwa anyanwụ. Lee ebe ụmụ gị si ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ zukọkwara ọzọ, maka na onye nsọ tiri iwu, aṅụrị juru ha obi, n'ihi na Chineke chetara ha. Ọ bụ ezie na ha gbara
ugwu ala mgbe ha na-ahapụ gị, mgbe ndị iro duru ha pụọ. Ma ugbu a, Chineke ji aka ya na-edulatara gị ha dịka ndị eze nwere ugwu eze. N'ihi na Chineke etiela iwu ka a gbarie ugwu ukwu na ugwu nta niile dị ebighị ebi, ka ekpochapụ ndagwurugwu niile, ka ala dị larịị, ka Izrel wee nwee ike iji ume na obi n'iru ala na-aga n'okpuru ebube Chineke, ka oke ọhịa na osimiri niile were isi ọma nwee ike inye Izrel ndo dịka iwu Chineke siri dị, maka na Chineke ga-eji ihe nke ebube ya na-atụziri Izrel aka, bịakwa were ebere na izu oke nke ya na-edu Izrel. Okwu kosebuwa leenụ ọla ebube Onyenwe anyị ruru anyị, n'ezie obi dị anyị ụtọ. Leenụ ọla ebube Onyenwe anyị ruru anyị, n'ezie obi dị anyị ụtọ. Leenụ ọrụ ebube Onyenwe anyị ruru anyị, n'ezie obi dị anyị ụtọ. Leenụ ọrụ ebube Onyenwe anyị ruru anyị, n'ezie obi dị anyị ụtọ. Mgbe Onyenwe anyị gbadatara Zayọn n'ọnọdụ igbu ohu, ọ dị ka ihe mere na nrọ. Mgbe ahụ ka ọnụ anyị bụ sọ ọchị, egbugbere ọnụ anyị abụrụ sọ abụ. Ọrụ ebube Onyenwe anyị ruru anyị, n'ezie obi dị anyị ụtọ. Ndị ọgọ mmụọ n'onwe ha na-asị, leenụ ọrụ ebube dịnwenụ m rụrụ ha, lekwanụ ọrụ ebube Onyenwe anyị rụrụ anyị, n'ezie obi dị anyị ụtọ. Onyenwe anyị rụrụ anyị, n'ezie obi dị anyị ụtọ. Onyenwe anyị zọpụta anyị n'ọnọdụ igbu ohu, dịka mmiri na-asọ asọ si n'ime ala kpọrọ nkụ. Ndị bụ anya mmiri n'anya na-agha mkpụrụ akụkụ ga-eji ọṅụ na-aghọrọ mkpụrụ ya. Onyenwe anyị ruru anyị, n'ezie obi dị anyị ụsọ. Ha bụ anya mmiri bụrụ mkpụrụ akụkụ na-eje n'ubi, ha kwere ukwe bụrụ ihe owuwe ubi na-alọta. N'ezie obi dị anyị ụtọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Filipia. Mgbe ọbụla ana m echeta unu niile n'ekpere, eji m ọnụ na-ekpe ya, n'ihi na echetara m otu unu siri nye aka ịgbasa ozi ọma ahụ site n'ụbọchị mbụ unu nụrụ ya ruo taa. Ekwesịrị m ike na onye ọbụla bidoro ọrụ ọma n'ime unu ga-eji anya ya hụ na arụchara ya
na arụchara ya mgbe ụbọchị Kristi Jesu bịaruru. Chineke ma ka unu si agụ m agụụ n'obi. Ekpere m bụ ka ịhụnanya unu hụrụ ibe unu na-amụbanye mmaji kwuru mmaji, ghara ịkwụsị n'ime ka unu na-eto n'amamihe na nghọta, ka unu were nwee ike ịchọpụta nke bụ ọkacha mma. Ọ ga-enyere unu aka ịdị ọcha, garakwa ịta unu ụta, wee kwado maka ụbọchị Kristi. Mgbe ahụ ka unu emezu ịdị mma nke Kristi metara n'ime unu, maka otito na ebube nke Chineke. Okwu kosebuwa omnipotent reigner. Hallelujah, praise the Lord. Hallelujah for the Lord God, omnipotent reigner. Hallelujah, praise the Lord. Doziere na Onyenwe anyị ụzọ, menụ ka ụzọ ya dị ziri, mmadụ dum ga-ahụ nzọpụta nke Chineke anyị. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'Oziọma Asọ nke Luku dere. Otito dịrị gị, dị n'afọ nke 15 kemgbe Tiberius Caesar bidoro chịwa, mgbe Pontus Pilate bụ gọvanọ Judea, Herod bụ eze nta nke Galili, nwanne ya bụ Philip bụ eze nta ala Ituria na Trachonitis, Lysanias bụ eze nta nke Abilene, mgbe Anas na Kaifas chere ka nnukwu ụkọchukwu. Okwu Chineke bịakwutere Jọn nwa Zakaria n'ime ọzara. Ọ gagharịrị n'ọnụ mmara Jọdan niile, na-ekwupụta mmiri Chukwu nchegharị nke mgbaghara njọ, dịka edere n'akwụkwọ onye amụma Aịzaya. Otu onu na-akpọ n'ọzara, kwadonụ ụzọ maka Onyenwe anyị, meenụ ka okporo ụzọ ya guzozie. A ga-ekpochi ndagwurugwu niile, a ga-akụda ugwu ukwu na ugwu nta niile, a ga-eme ka ụzọ gbagọrọ agbagọ guzozie, a ga-eme ka ụzọ jupụtara n'obu dị larịị. Mmadụ dum ga-ahụ nzọpụta Chineke. Oziọma nke oseburu ụwa. Otito ka anyị si n'oziọma nweta mgbaghara njọ anyị. Doziere na Onyenwe anyị ụzọ, meenụ ka ụzọ ya dị ziri.
mmadụ dum ga-ahụ nzọpụta Chineke. Ka bụ ihe jikọtala ozi ụka na ezi anyị tata. N'oyibo a na-ekwu he who fails to plan plans to fail. Mgbe ọbụla ihe ukwu na-eme na ọkpado ime, a na-ebu ụzọ nwee ezigbo nkwado. In fact, the level of preparation na-egosi ụdị ihe gaji imenụ. Ọ bụ na ife ga-eme nnukwu, a ga-enwe ezigbota nkwado ahead of time. Onye nwe anyị na-abịa, anyị na-akwado maka ọmụ nke onye nwe anyị. Tata wee bụrụ oghere ụka nwere wee kpọchighe anyị azụ ka ọnọdụ dị mgbe onye nwe anyị na-akwado ịbịa n'oge nke John the Baptist. Wee bụ n'ọnụ ya bụ onye nkwado, the forerunner, ka Chineke ji wee jee zie ozi ka ndị mmadụ kwado ụzọ nke onye nwe anyị site na ihe ọ kpọrọ baptism of repentance, mmiri chukwu nke gịnị? Mgbaghara njọ. Mmiri chukwu ahụ dị iche na nke anyị na-eme tata, maka na mmiri nke John mere anaghị enye mmụọ nsọ, ọ naghị atinye mmadụ ka ọ bụrụ ụmụ nke chukwu n'ime ụka, n'ime nzukọ. So ọ bụrụ nke a na-eme in the name of the Trinity, mana nke a bụ ịbịa kwupụta njọ gị, agbaghara gị, iwe nwee ike nabata onye nwe anyị. All the gospel, the synoptics reported about it, igosi how important o mee gịnị, ọ dị ka o si wee dị mma. So n'ife a na-agwa anyị tata bụ na anyị niile ga-aba construction. We have been employed to be part of the construction work to prepare for the coming of Christ. So ugwu a na-ekwu maka ya abụghị n'azụ ụlọ be gị ka ọ dị. Ebe ọ dị bụ na gịnị? N'ime obi anyị. Ugwu niile a ga-ekpodi ya, ndagwurugwu niile a ga-eme gịnị? A ga-ekpochi ya. In a simple term, enwere ọtụtụ ife ma ife ụfọdụ anyị na-kwesịrị ime, anyị na-eme gịnị? Anyị na-eme. O nwere ife ndị kwesịkwara na anyị ga-eme, anyị na-adara eme gịnị? Anyị nara eme. This is the time a na-akpọ anyị ka anyị nwee ike gazie ya. Ọ bụrụ na anyị ga-eso asị mmadụ niile ga-ahụ nzọpụta nke onye nwe anyị, mana ọ bụkwa by force. Ọ ma onye mee gịnị? Onye kwe chi eme gịnị? Chi ekwe. Ọ bụ na ịkwado onwe gị ga-esofu nzọpụta nke onye nwe anyị, mana ọ bụ na ịkwado ha, sorry, oghere ụka na-enye anyị ugbu a. So nke a bụ nkeji nke mbụ. Nkeji nke abụọ bụ na Diocese Brooklyn ji tata wee na-akọwara anyị maka nzọpụ ụkwụ isonye ụka Kristi gazuru ụwa niile na njem popu na-akpọ maka synod, nke pụtara n'oge nke anyị n'ụzọ pụrụ iche. Synod bụ ordinary ọgbakọ ndị bishọp, ebe ha na-anọ were akpa maka ihe gbasara gịnị? Ụka. O bido na mgbe gboo n'oge ndị apọstụl wee dịrị na-agbago, mana ọfishialị agwala anyị na onye wubere ya bụ Pope Pius VI, September 15, 1965. And ihe bụ ka ụka wee were ofu onu wee na-eje, maka mgbe afọ enwere ọtụtụ nkụzi dị iche iche. Ụfọdụ asị na ejimara ya bụrụ nne nke Chukwu, ụfọdụ asị na nne nke mmadụ nkịtị, na ịmago those kind of things. Enwe concerns. So anọkọ ọnụ, agbakọ, chịkọ, ma experts, ndị scientists, ma engineers, ma ife ndị ọzọ, anọkọcha akpacha. Pope wee depụtazie akwụkwọ a na-akpọ exhortation, wee kwupụtazie ife ụka na-ekwu maka ife ụfọdụ na-emenụ. So mana nke a Pope kpọrọ ya synodality, meaning that na ọ bụrụ just abịa enye questionnaire, ụfọdụ anọrụ filie dị questionnaire send ya, mana onye ọbụla ga-esonye. Onye ọbụla matter, your matter, ọ ife ọ kpọrọ isiokwu ya. And ọ bụrụ ife just kwamkwam a month or two, mana ife a bụ ife ga-ebido obidogoli n'afọ a ga-end na 2023. So no a process anyị niile ga-enọkọ wee tụkọ alụ ọnụ. So abido na parish
aga to deanery, from deanery to diocese, from diocese to carry conference of America and other countries. Wee jekọzie ha ncha niile na Rome. So ọ dị ka ụka na-abịanụ enwere akwụkwọ a ga-eku unu n'unu naba unu ga-agụ ọfụma wee ghọta ajụjụ ndị unu ga-etinyegasị ọnụ na ya, so that by next Sunday Father ga-akọwaziri unu ka a ga-esi wee mezi ya. So na ọ bụrụ ụdị a na-aba abịa sị ọ gbasakwa anụ mfa ji emebe nọ ma ndị youth ma ụmụaka ma ndị na-adị active n'ụlọ ụka ma ndị adịghị active, onye ọbụla dị gịnị dị involve. Anyị niile bụ ndị ụka dị involve. So don't count yourself. Nobody should be gịnị excluded. Don't exclude yourself. You deserve to be heard, and you deserve to hear others. Others deserve to be heard. So ka ị na-ege ndị ọzọ ntị ka ndị ọzọ na-eme gịnị na-ege gị ntị. Anyị niile a na-eme gịnị a na-egezi mmụọ nsọ ntị. Mmụọ nsọ na nkụzi ọ ga-akụziri anyị, maka na njirimara ụka ka ọ bụ na ụka bụ ụka na-eme gịnị na-ege ndị nke ya ntị, and anyị nwa na-ege onye ndu anyị gịnị ntị. So n'oke ụka na-akpọ anyị na akụkụ nke anyị. So parish ọbụla mechazie nke fa nwee ike submit ya to the deanery. So all the deanery mesịa na submit ya to the diocese. Diocese achịkọta osi otu afọ na-aga. So na a na-akpọ anyị n'ogele a anyị na-akwado maka ọmụ nke onye nzọpụta anyị. Bịa bụrụkwuo taata a na-agwa anyị na a ga-egbutu ugwu niile. Onwe ife ndị na-egbochigbu anyị ige ntị n'ife ụka na-agwa anyị na isonye n'ihe ụka na-eme actively. Ya bụrụ oghere anyị ga-eji wee wepụ ya na ndụ anyị, maka na enwere ike nwee ihe Chineke nwere ike isi n'onu wee mee gịnị wee zi. O nwere akụkọ akọrọ anyị ofu mbọsị n'ụlọ mgbe m nọ n'ụlọ. One woman bịara ahịa ka o gote ife n'afịa bọsị wụrụ m eke. Ofu onye ala na-esogharị ya na-asị ya, onye nye gị ihe emena gịnị erikwana, onye nye gị ihe emena gịnị erikwana. Nwaanyị nekọtasị nke onye ala na-esogharị ya, ịmago wave out as ife onye ala. So emechaa na nwa ya nwoke nata, ọ bụrụ mgbe ife ịgwọ ọgwụ ego a na-ewu, wee gotara ya bread gojikọcha wụsara ya si ya na ọka ọta. Ọ sị ya nke ọ natara n'uju ụbọchị ọsị na ọka o si wee dị this and that. Ịmago uche ya gaba, mana ọzọ mgbe nwatakịrị na-awa ọnọkọta ka ọ bata ọsị ya ma taa na bread ahụ ihekwu ọkwa otu ya ka ọ na-abịa egota bread na hapụ ya ọmụ evu. So mgbe ọ na-emetụ ọsị ya na ya na-achụ ka ya chọọ ọnụ nri ị ga-eri, ọkwa isi esi wee bata nya nwasị afịa wee bata kemgbe ya na ka ya sigodi nri ka irie na ya bụ ife ka dịgodi ya mkpa. Akwa n'ihe ka emegidere uche ya wee kụ n'ihe onye ara na-agụ ya, mmadụ nye gị bread emere gịnị atakwana. Ọsị mana ọ bụ ma nwa nke mụrụ ya nọ ọ nọkọta wolu bread nwanụ do ha n'akụ sị ya na ya ata na taa na-enyeziri ya gafee. Nwatakịrị ekwugheribe ọ bụrụ na ọ chọrọ iji nne ya wee mee ihe nwana ha na-eme. So ife nji wee kwubi ya bụ n'oge ụfọdụ ị nwere ike na-ekwu na okwu onye ala ọ baghị uru, mana okwu onye ala eme gịnị o mere gịnị ọ baa uru. So oge ụfọdụ ị nwere ike sị na ịbụ nwata na okwu ga-abaghị uru. Okwu nwata na-aba uru maka na o nwere ike gosi onye bụ nne gị ma ọ nna gị ife ọ dị emetacha ọfụma ma ihe o kwesịrị ime. Maka na iso nwata si nne ya na-agụụ na-agụ ya, nne ya ma na-agụụ na-agụ ya ọrịa. Nne ya na-enye ihe ọsị ya na ya alakighị ya na ọ na-atụ ya afọ, nne ya ma na nke afọ eme gịnị o chejieri ya nni. Mana nwatakịrị gba nkịtị a na-enye ife na-adịghị ya mma n'ahụ. Ọ ya bụ ifụlọ nke melụ kịta nwatakịrị egburu, ọ sị ndị nne na nna ya ha chejieri ya skuul na ya dị anazi, mana fa egeghị ya ntị ọfụma, fa aghọta ha. Mana ọ bụrụ na fa geri ya ntị, ife mere na aka ameghọ gịnị aka ameghọ.
so ya ka a na-agwa anyị n'oge a n'oghere anyị ga-eji wee mụta ige onwe anyị ntị. Ndị nne a na-ege ụmụaka ntị, ụmụaka a na-eme gịnị? A na-ege nne na nna ha ntị. Ndị fada a na-ege ndị ụka ntị, ndị ụka a na-ege gịnị? A na-ege ndị fada. Aka nni kwa aka ekpe eme gịnị? Akwa aka nni. So ka anyị ọnụ Chukwu ka o nyere anyị aka ka anyị nwee ike ịkachite obi, igbuda ugwu dị n'obi anyị, kpochie ndagwurugwu dị n'obi anyị, ka anyị wee nweta amara na otito nke Chineke site na Kristi Onyenwe anyị. Udo dịrị unu. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe n'otu Chineke nna ji ike niile, onye mere n'igwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu Onyenwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, a mụrụ ya amụ emeghị eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontus Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enie ya, ma o bilite na ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgo n'eluigwe na ọ n'aka nri Chukwu Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ Onyenwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru na-etokọrọ ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwuta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ onye mbite n'ọnwụ ndị nwụrụ anwụ. Ekpere nke ndị kwanụ, mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke nna pụrụ ime ife niile, taata ị na-akpọ anyị oku ka anyị gbuda ukwu niile na nke nta niile, kpochie ndagwurugwu niile. Anyị ewuru okwukwe anyị nwere n'ebe nọ wee butere gị mkpa anyị dị iche iche, ka nke arụ ka nke mkpụrụ obi. Ekpere. Ndị nwụrụ anyị nụrụ arịrịọ anyị, onye mere n'igwe na ala.
tinwe na-anụrụ arịrịọ anyị. tinwe na-anụrụ arịrịọ anyị ka anyị tinyezie mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Cheta ndị karizm na-enye Chineke ekene na ya maka ịdị mma na ebere ya. Cheta nwanne anyị Pastọ Benjamin Chidi Dike ka Chineke nye ezumike ebe. Chetakwazi Sir Chuks and Lady Priscilla Okolo na ezinụlọ ya na-ayọ nchekwaba nke Chineke ịfụnanya ya na ife ndị ọzọ ha bụ n'uche. Na-ayọkwazi maka nchekwaba na odudu Chineke n'etiti bụ ụzọ Nweke na ezinụlọ ya. Chineke pụrụ ime ife niile na ọnụ arịrịọ na ekpere ka anyị na-ebute n'iru gị. N'ihi obiọma gị mere anyị ihe niile nke ajọ ume a na-arịọ, ma mee karịa ka anyị rịọ gị site na Kristi dị nwe anyị. Amen. Yọbanụ ụmụnna nka jamunu na chụrụgasị Chineke dị ike niile nara nụ. Onye nwe anyị na-arịọ gị nara aja na ekpere nke anyị ji ume a na-ehunyere gị. Ewepụ gị onweghị ihe anyị pụrụ ime, biko
were obiọma gị gbata ọsọ chekwaba anyị site na Kristi dị nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu, wenite n'obi enu, ka anyị nye ndị nwe Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụkwa eziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile edu ụwa atọ ụwa site na Kristi dị nwe anyị, onye jiri umeala bịa n'ụwa n'ụdị mmadụ, bịa mejuo nkwa ikwere mgbe ochie, wee meghere anyị ụzọ nzọpụta ebe ebe. N'oge dị ugbu a, anyị na-eche nche na-atụ anya mgbe ya bụ Kristi ga-abịa ọzọ n'ebube ya, bịa wetara anyị mgbapụta anụ ikwere anyị na nkwa. N'ihi nke a, anyị na-eso igwe mmụọ niile nke eluigwe na-etebego oge niile n'ukwe na-ekwe. Anyị dị nsọ ezie, nsọ gị na-edu ihe dum nsọ. Anyị na-arịọkide onyinye ndị ahụ site n'ịkpọsa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ ka o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, nnaranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, nnaranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ife omi nke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ ị gasịrị ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwowe gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anyị ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Veji Maria dị ngọzi, nne nke Chukwu, ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wekịta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye bụ Kristi, na-ezikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa atọ ụwa niile.
ụmụnna ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe, ka udo dịrị afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmefu anyị ga dịka anyị si gbaghara ndị mehiere anyị, ekwela ka anyị kwenye na nranye na zọpụta anyị n'ajụjụ. Zọpụta anyị, anyị na-arịọ gị o Osebụwa na-abịa ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile anyị weba na nsogbu niile, were nchekwa dị so na-atụ ya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Enekwana anyị na njọ anyị, kama nekwasị anyị n'okwukwe nke nzukọ gị. Nye udo n'ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, ibe dị ndụ na-achị ebe ebe. Udo nke Osebụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekene nke udo. Na-enwe atụrụ nke Chukwu na-edigo na Jesu Kristi na-ebochapụ njọ nke ụwa, ha nwere isi ọ bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, ijiri na nri nke n'igwe nyejuo anyị afọ, biko anyị ji umeala arịọ gị ka anyị site n'iketa oke n'ihe omimi nke a mụta iji amamihe na-eso ihe nke ụwa a, bịakwa jidesie aka ike n'ihe nke n'igwe site na Kristi dị nwe anyị. Ka anyị nọdụ anyị. Tito diri Jesu. Tito diri Jesu. Second collection for Christmas Mass remembrance. The choir. Jesus, because Okwash in our parish, the African community of St. Fortunata is happy to invite all parishioners and friends to their 2 days Advent Retreat 2021, Friday, December 17th, and Saturday, December 18th. Again, via Zoom. So the guest speaker, Reverend Father Hyacinth Jemi Bola. You can get more information in the bulletin also. Salve Regina Catholic Academy is sponsoring a fundraising raffle to benefit their school. Each entry is $20. First prize Gawo, a stay for 6, and tickets to Kalahari Water Park Resort. Other prizes will include a 65-inch TV and a new MacBook. Representatives will be at the church between 10 and 1:30 p.m. Kalahari Sunday, which is today, December 5th, for you to purchase tickets. So the winners will be announced during Catholic Schools Week, January 30th to February 5th, 2022. And I urge you to please be generous, and good luck as you participate in the raffle. Anyone who's requesting a Mass intention, please call or visit the office at least 2 weeks in advance. The Mass book for 2022 is now available. You may reserve Masses for next year. Our religious article stand is open. We have a variety of books, novenas, and other religious articles, so you can stop by today. And please take a paper ornament from the giving tree. The presents will be donated to the nursing homes of our parish community. Please bring the purchased items unwrapped with a paper ornament attached by Sunday, December 12th. Next week. This Tuesday, December 8th, is the Feast of the Immaculate Conception, a Catholic holy day of obligation. We are going to have 2 Masses at 8 a.m. and 7:30
7:30 p.m. Bilingual. Francis invites the entire church to join the Synod 2021-2023. Please attend to our listening session on December 11th and 12th in the church basement after each Mass. You will have the chance to express yourself and to be heard. Please make sure to bring back the questionnaire given to you today, because the questionnaire will be distributed to everybody. I'm hoping that everybody will get, that's all the copies that we were afforded. So our next week, December 11th and 12th, Kaga return, no? Because regarding the Synod, for the Cosmos Church, I'm going in here for the community. So please, I crave you a little bit of indulgence, because it might take a little while. Pope Francis is calling the church to rediscover its deeply synodal nature. What is a synod? A synod is an ancient and venerable word in the tradition of the church, whose meaning draws on the deepest themes of revelation. It indicates the path along which the people of God walk together. Equally, it refers to the Lord Jesus, who presents himself as the way, the truth, and the life, and to the fact that Christians, his followers, were originally called followers of the way. In the time just after Jesus, the apostles and afterward the bishops of the world would gather to discuss the challenging times, current and future, guided by the Holy Spirit. This rediscovery of the synodal roots of the church will involve a process of humbly learning together how God is calling us to be as the church in the third millennium. The context in which this synod is taking place, a global pandemic, local and international conflicts, growing impact of climate change, migration, various forms of injustice, racism, violence, persecution, and increasing inequalities across humanity, to name a few. In the church, the context is also marked by the suffering experienced by minors and vulnerable people due to sexual abuse, the abuse of power, and abuse of conscience perpetrated by a significant number of clerics and consecrated persons. With all of this being said, we find ourselves at a crucial moment in the life of the church and the world. The COVID-19 pandemic has made existing inequalities explode. At the same time, this global crisis has revived our sense that we are all in the same boat, and that one person's problems are the problems of all. The context of the COVID-19 pandemic will surely affect the unfolding of the synodal process. This global pandemic creates real logistical challenges, but also offers an opportunity to promote the revitalization of the church at a critical time in human history, when many local churches are facing various questions about the path forward. In the midst of this context, synodality represents the path by which the church can be renewed by the action of the Holy Spirit, listening together to what God has to say to his people. However, this journey together not only unites us more deeply with one another as the people of God, it also sends us out to pursue our mission as a prophetic witness that embraces the entire family of humanity, together with our fellow Christian denominations and other faith traditions. Enlightened by the Word of God and united in prayer, we will be able to discern the processes to seek God's will and pursue the pathways to which God calls us, toward deeper communication, towards deeper communion, fuller participation, and greater openness to fulfilling our mission in the world. The entire people of God shares a common dignity and vocation through baptism. All of us are called in virtue of our baptism to be active participants in the life of the church. In parishes, small Christian communities, lay movements, religious communities, and other forms of communion, women and men, young people and the elderly,
we are all invited to listen to one another in order to hear the promptings of the Holy Spirit, who comes to guide our synod process. We ask you to pray on these questions posed by the diocese. 1. Who do we envision the church is, and how do we share our faith in and out of our church? 2. Do we feel heard by the church, and do we as a faith community need to listen better? 3. Do all feel free to communicate their feeling with those most involved in the church? Why do Catholics feel uncomfortable speaking about their faith outside their church? 4. How can the church and its people be more inviting to those not celebrating the Mass and the Holy Eucharist with us? 5. Do we as a church people foster communion and unity within our church amongst different cultural and economic backgrounds and within our larger communities with different religious denominations? Do we support the church and the surrounding community? 6. How does the church and its people fit in with the whole of the greater society in which we live, culturally, politically, civilly, and economically? 7. How do we find in other Christian denominations a common purpose and vision that can bring our faith communities together? 8. Who do we see as the person in charge of the parish church? The diocese? What is our role in keeping the parish and diocese vibrant and full? 9. How do we see ourselves as part of the decision-making process on a parish level, on the diocesan level? And 10. Does the church offer us enough to help us grow in our baptismal call? Does the church remind us to grow in our faith continually? All are invited to speak with courage and integrated freedom, truth, and charity next Sunday, December 12th, in the lower church. Please keep in mind and heard that this parish synod is about listening, hearing with an open mind, and heart without prejudice. Our usher will be handing out the bulletin, which contains an insert with these questions. Please make sure to take one. So those are the bulletins that are being distributed. Study Jesu. Oh, second Sunday, right? Oh, this is the first Sunday. Sorry. Because our church in the but Father ne bless in the choir because. Ndinne Abonye gabo mama hanne Mayana makam gemerege Onyama Onyagadere Mama mia di makam gayena Onyama Onyagadere Onyama Namia de makam ganyanugo Onyama Onyagadere Onyama enyemaka dị n'afọ Onyenwe anyị osebụrụ ọnụrụ arịrịọ anyị. Onyenwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ ime ife niile, anyị na-ekene gị maka onyinye nke ndụ ị nyere anyị n'ụzọ pụrụ iche ka anyị na-enye gị ekene n'isi ndị nne anyị maka oku nke ị kpọrọ ha dịka nne na ezinụlọ dị iche iche. Anyị na-ayọ ka ị gọzie ha, nye ha amamihe dịka ị nyere eze Solomon, nyefe ike dịka ị nyere Samson, nye ha amara gị n'uju ka ha wee na-arụ ọrụ nke enwe ikenye ha na ezinụlọ ha dị iche iche iji na-elekọta ụmụ ha na ndị di ha anya, bụrụ ha ụzọ kpere ha azụ, nye ike nke obi ka nke anụ ahụ ọkachasị
ha fesịa gị nke ọma n'ụwa a, ka ha nwee ike ịfụ gị iru na iru na alaeze gị bụ ụwa gasịrị site na Kristi dị nwe anyị. Si n'ayọ nke nna anyị dị asọ na nke ndị nsọ niile ka Chineke dị ike gọzie chekwa ma nọnyere unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. So you can with a special invitation for a good thing. On Saturday, December 11th, 2021, by 7 p.m. to 12 midnight, I want a baby shower that we're being invited to in honor of Chidinma and Emma Ugo Ezema. I want to St. Clement Pope Church, 141-11 133rd Avenue. So I got 7 p.m. to 12 midnight next Saturday. And I also believe also we come the following day on Sunday. Am I right? On Sunday. On a venue, because I don't have it. Okay, so Bruni Obioga on Sunday, so on Sunday next week, after Chidinma, there will be that one the next day. Okay, all right. I want to do birthday celebrants. Peace of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Let the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday! Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Okay, so update on the venue for the second baby shower for Wansa, because I got that Sunday, December 12th, 6 p.m. to 10 p.m. I got the Jamaica Export Center, 157-11 Rockaway Boulevard, Jamaica, New York 11434. Because I need a bambo, get more time for each and every one of us. Any anniversary celebrants? Anniversary? No. Because we're going to continue our little experience sharing about the COVID-19 experience for everybody. So today, I got Chiamaka Jennifer Wakona is going to be telling us about her experience. Good afternoon, St. Fortunata. Today I'm going to be talking about how the coronavirus affected me, how it affected my life, and how it affected my faith.
Around last year, March, when they informed us of like the coronavirus shutting down schools and stuff like when they informed us of coronavirus shutting down the schools and stuff like that, me personally, I was a little bit, skeptical. I was a bit upset because personally, I learn better in person. I'm not really an online person fan. I like learning in person better. So when they told us about school closing for like 5 weeks, I considered it a break. I didn't really consider it as quarantine. But then March passed by and April passed by and May passed by. So I was like, okay, maybe this is a bit serious because I haven't left the house since then, since I was a little bit paranoid of the coronavirus. I never knew that like God was using that to like as a tool to elevate my faith in him. Other people would usually like be scared and they would really be paranoid and anxious of the coronavirus, but God was using that as a tool to elevate my faith in him. And throughout that time I was at home, I was just at home, I didn't really go out. My relationship with God really became really strong. I feel like God used that as something to make our relationship really stronger. It basically just elevated my faith, and I continued having faith in him that nothing would happen to me, nothing would happen to my family, nothing would happen to my friends. So that's the first way he strengthened my faith in him. I began to develop a really close relationship with him. I began praying to him a lot more often than I would have before. I began reading the Bible more than I would have before. It was really a nice experience for me. Also, because of the coronavirus, I developed a very nice friend circle. Although I was friends with these people before, the coronavirus brought us more closer together. They made us develop similar interests, and we all began loving God even more. Because before we were really distracted with school and stuff like that, we never really had a chance to communicate as much as we used to. We only used to see each other in church, and it's like them or even my cousins. It was only school days, we only met usually on Sundays. But the coronavirus through stuff like Zoom and FaceTime, we began communicating very much a lot. We also developed or formed a Bible study group with other kids our age in other Igbo churches around New York. We talk about God a lot, we pray, we just basically share our feelings about things of God. And I feel like that was really important for young teenagers like us to know much more about God, because other people our age don't really know about God. If you ask them one question about God, they'll say something else. Or if you ask them to do the sign of the cross, they'll be like, oh, no, I know God because I know how to do the sign of the cross. But that's not, really necessarily everything about God. You have to know him, specifically, and you have to actually know who God is and what he likes, and what if you do, if it's right or wrong, Also, because of the coronavirus, I began to appreciate my family even more, my mom, my dad, and my cousins, my aunts and uncles, because of the coronavirus, many people's parents, they died, many people's aunts died, many people's uncles died, even many people's siblings died, but mine didn't. And although I did experience some loss in my family, I feel like everything happens for a reason, and I'm just glad and thankful to God that not my mom didn't die, or my dad didn't die, or my uncle or aunt didn't die. And I feel like we should just be able to appreciate our families more. Millions of people died during the coronavirus. All those people were people's fathers, people's mothers, but none of our mothers or none of our fathers died. So I feel like that's really good.